mama bụ na papa bụ lụrụ di na nwunye wee mụta mụnwa. Fana abụọ wee bili na papa m be very quiet man, like ọ da achọ nsogbu. Mana before papa m anụba mama m na asị na o nwelu ya na prọfesọ na-akwụ na school. Ịghọta na wichi ọ gwara papa ya si ya na fada akwụzi before papa ya wee nụba ya. So fana abụọ wee bie ka amụsịalị anya agaba ije. Olu ofu mbọsị mami ya si papa ya nne ọ chọrọ ichi ya azụ na that school ka aje mee masters ya. Papa ya wee si ya kedu ife ọ na-emekwa anụ masters? Ọ sị na ya chọrọ ime masters. Papa ya wee si oke o wee chighebe azụ ije mee masters. Ọ sị m nne na mgbe ụfọdụ mami ya jebe akwụkwọ m ya nata na papa ya na-egbu emeli. Papa ya na-akpọ ya na fonu do worried. O jesie na tọcha ofu ihe kọ papa ya agbaghalị ya. O jesie na tọcha ofu ihe kọ papa ya agbaghalị ya. Nne nwere the full love mama kwesịrị inye nwa because n'oge ọbụla ụkwụ do mami ya n'ezi o. Na papa ya mara na o chighela azụ ya na this professor na-akwụkwalị. Na mgbe papa ya fụlị achọ nri ya na ọ gwara papa ya na ya na prọfesọ na-akwụ o, mana prọfesọ si na ya dube ready to enu ya. Na ya na nwunye ya kabi. Na fa ga-agbasa na ọfa gbasa o wee nụbi ya. Na ọnya ka ejiri chọọ ichie na ya just chọọ move on. So wee chighezie azụ ime masters ma sị na o chighela azụ ka ọ na prọfesọ gwara ya sịzi anya na ya na nwunye ya agbasago ya bịazi akịta ka anụ bịa o wee panye akwụkwọ ime masters. Ọ sị bụ na o mekete masters a na-eme 2 years na nke nwunye lụsịrị 4 years. Wee send elu papa ya text si ya na achọzikwanụ this marriage. Papa ya wee jụbịa si ya kedu ife ya mezili? Ọ sị na o nwere nne ya chọrọzi this marriage. Ọ sị m na ọkwa ofu nwa afọ ka ha mụtalụ. Ofu nwa afọ nyanwa bụ nyanwa na-akọrọ anyị ha nne ya chọrọzi. Echekwa na egwuregwu the next letter batalụ bụ divorce paper. Ọ sị m na papa ya bee for the first time nyafụlụ papa ya na-anya mmiri. O mesie sign ya da akwụkwọ nye mami ya na ife fanozekwalụ bụ na gịnị mere na mami ya nụbalụ prọfesọ ahụ. Mami ya nụba that prọfesọ. Ọ sị m na ife na-ewutie abụrọ na mami ya nọgidere ghọta na-arafụ papa ya. Na ife na-ewutie bụ kedu ife mami ya ji wee malụ na ya lọvụrụ papa ya na ya lọvụ this professor too much. Ma nwekwelu nụba papa ya just to punish this man, just to hold on. And na papa ya si na purposely na ọ kwụsịrị ịmụ nwa ka ọ mụrụ nyanwa. Because maybe na prọfesọ agwaghị na adugo ready to marry her o wee sị ka o bee n'ofu nwa. Ọ sị m nne na e nwere ike ịgbaghala mami ya n'ụwa maka na ya ma na oge na-abịa mgbe ọ ga-akpọbi ya aze nwa ya. Mana ọ bụkwa na ọ kpọrọ ya no problem. Ịghọta na na-emuvugo ọ na-asa onye nwere nne. Mana oge ọbụla ya fụlụ nne, onye ọbụla kwutela okwu nne, onye ọbụla mere anything ya na-eche ọ bụgodu na mami ya lọvụrụ papa ya kedu maka nyanwa nwere ife ya melie. Ọ sị m na ọ pụrụkwa na ọ pụlụ na-ajụ ese na ọ pụlụ na ọ da ajụ ese na ọ chọrọ ịma na ọjụ nya ndị afụ nuri anya na pikchọ ka ya na-afụ ya until nya amala ife trace bie wee fụbịa ọ bụrụ na ọ dụ happy move on na-azazi nwunye prof. Ike gwụrụ. Amụrụ m ife m ga-agwa gị mana mama ga-alọvụ bụrụli papa gat. Ịghọta na ọ just n'obia maka na di na-abịali ya because ọ dụrọ sure na prọfesọ ga-ahapụ nwunye n'ụba nyanwa. O wee ji maka ya nụọ di. So prọfesọ wee mesizie wepụta na marriage wee chọbakwa mama gị duto na fana abụọ in love. O wee hapụza papa gị chigebe azụ to prọfesọ. I am sure na prọfesọ mụtalụ nwa hapụ nwunye na ụmụaka. If professor can do that, what do you expect? Mama will do the same. Just to move on for both of them to be happy. But no, mkpulo bụ ndị ha break sizi. Kama ga-adozele fa bụrụ m na fa. But I will ask you to forgive her for your own peace. And move on. Because even if you forgive your mother, you will never be happy. And you can't trust a woman. You can't even fall in love. Like ọ ga-afịa ga-arụ trust any woman. For your own peace. Ọ bụrụ n'ụwa na onye ọbụla nwere right ichuzu nne na nne ya. In fact, ka a ghara iwu na ife nkala ichuzu.
ka a ghara iwu unu ihe kara ichuzu ahụ ịghọtago. Ọ bụrụ na ị ga-echuzu nwa onye ị chọrọ ka ọ bụrụ papa gị na onye ị chọrọ ka ọ bụrụ mama gị, ịghọta na dee na comment section. I wish na enyere mmadụ such chance to choose. Anyị ama nọ here na-akọ o ji gbaa nwa nnụnụ nne eji wee fepụ ahụ ịghọtago. Mana ana m agwa unu eziokwu tata na ụfọdụ na-anụ ọkpụkpụ ngụgụ ndị ọzọ na-anụ ọkpụkpụ ngụgụ ndị ọzọ. Who knows? Onye ma ebe ngụgụ adụ a na-akọ eri maka na isi bụ na ndị mmadụ ma ebe ngụgụ ha dụ, this man wouldn't have married this very woman ọ hapụrụ ya na nwa gaa ire. Ọ bụghị ọzọ ebe na-eje ike agwụrụ. Ndị be anyị daalụnụ, ka ọ dị n'ụbọchị ọzọ.